ya mere anyị ji si n'aka Jesu Kristi nwa gị bụ dị nwe n'anyị were mana na-ekpe na-arịọkwa gị o nna kachebere ka ị nabata ma gọzie onyinye ndị ya, ihe nhụnye ndị ya na àjà ndị ya dị nsọ na-enweghị ntụpọ. Na mbụ anyị na-ehunyere gị ha maka nzukọ gị dị nsọ bụ Katọlik. Biko ka ọ masị gị nye ya udo, ichekwaba ya, ijikọta ya na iji ya gazuo ụwa niile. Ya na nwaodibo gị na anyị Pope Francis na bishọp anyị bụ Augustine nakwa ndị na-echekwa ezi okwukwe nke nzukọ Katọlik nke si n'aka ndị apọstọl bịa. Cheta ụmụodibo gị ndị nwoke na ndị nwanyị osebụlụ ụwa. Chetakwa ndị niile gbara ebe ya okirikiri, ndị maara okwukwe na mmụọ ofufe ha. Ọ bụ n'ihi ha ka anyị na-achụnyere gị aja otito nke ya, ma ọ bụ ha onwe ha na-achụnyere gị ya maka onwe ha na ndị niile dị ha n'obi, maka mgbapụta nke mkpụrụ obi, olileanya nzọpụta na ọdịmma nke ahụ ha. Ha na-ehunyere gị ekpere ha. Chineke dị ọkpụ onye dị ndụ bụrụkwa ezie na mmekọrịta anyị na ndị anyị ji nsọpụrụ na-echeta na mbụ Maria Virgin ọkpụ dị otito, nne nke Chukwu na-adị nwe n'anyị Jesu Kristi, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi na ndị nke gị buru ebu maka okwukwe, Peter na Paul, Andrew, James, John, Thomas, James, Philip, Bartholomew, Matthew, Simon na Thaddeus, Linus, Cletus, Clement, Sextus, Cornelius, Cyprian, Lawrence, Chrysogonus, John na Paul, Cosmas na Nehemiah na ndị nsọ gị niile. Mee ka anyị si n'ụgwọ dịrị ezi omume na arịrịọ ha nweta nchedo n'ihe niile site n'enyemaka nchekwa gị. Ya bụ dị nwe n'anyị na-arịọ ka ọ masị gị nara aja ofufe anyị ya na nke ezinụlọ gị niile. Hazie ụbọchị anyị niile n'udo gị, nye iwu ka a zọpụta anyị na ndafụ ebighị ebi, ka a gụnyekwa anyị n'igwe atụrụ ịhọrọ. Anyị na-arịọ gị oho Chukwu ka ọ masị gị mee ka aja nke ha bụrụ ya gọziri agọzi, ihe a nabatara, ihe bụ ezie si na mmụọ, kwesịkwa na ga-anara n'ụzọ niile, ka ọ wee bụrụ anyị ahụ na ọbara nwa gị hụrụ n'anya nke ukwuu dị nwe n'anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị bọrọ ụbọchị ọ tara ahụhụ ọnwụ, were achịcha n'aka ya dị nsọ dịkwa ebube welite anya n'eluigwe, chee gị bụ Chineke nna ya ji ike niile ihu, ka ọ na-enye gị ekele ọgọzie nyawa, nyekwa ya ndị ụmụazụ ya n'aha sị, naranụ nke ya rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ atụsịrị nsọpụrụ n'aka ya dị nsọ dịkwa ebube, ka ọ na-enyekwa gị ekele ọgọzie ya, bunyekwa ya ụmụazụ ya n'aha sị,
na-aranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga na-emenụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, n'ihi nke ya ohu dị nwenụ, ebe anyị bụ ụmụ odibo gị na ndị nke gị dị nsọ, na-echeta ahụhụ na ọnwụ dị ngọzi nke Kristi nwa gị bụ dị nwe n'anyị, na mbilite n'ọnwụ ya site na ndị nwụrụ anwụ, nakwa nrọgo n'eluigwe ya dị otito. Anyị na-esite n'onyinye gị nyegara anyị, na-ehunyere ebube eze gị dị ugwu, aja nke ya dị nsam, aja dị nsọ, aja na-enweghị ntụpọ, achịcha dị nsọ nke ndụ ọbụ, na iko nsọ nzọpụta ebighị ebi. Biko were iwe ọma na obi ebere lekwasị ha anya, narakwa ha dịka o si masị gị nara onyinye nke nwa odibo gị bụ Ebel onye ezi omume, na aja nke nna anyị Ebraham, nakwa aja dị nsọ, aja na-enweghị atụtụ nke Melkizedek nnukwu ụkọchukwu gị chụnyere gị. Anyị ji obi umeala na-arịọ gị, oho Chukwu pụrụ ime ihe niile, nye iwu ka mmụọ ọma gị dị nsọ were aka ya bụrụ ihe ndị ya rute n'egwu aja gị dị n'elu, n'iwe ebube eze gị bụ Chukwu, ka anyị niile sitere n'isonye na mmemme egwu aja nke ya nata ahụ na ọbara kacha nsọ nke nwa gị, jupụta na ngọzi niile nke eluigwe na amara. Chetakwazie osebụrụ ụwa ụmụ odibo gị ndị nwoke na ndị nwanyị, ndị ji akara nke okwukwe buru anyị ụzọ na-aghara ụra nkudo. Biko dị nwenụ anyị na-arịọ ka inye ha na ndị niile na-ezuru ike na Kristi ọnọdụ ezumike ihe n'udo. Biko nyekwazi anyị onwe anyị bụ ụmụ odibo gị ndị njọ, ndị chekwubere n'ụbara ebere gị, oke na ọnọdụ n'etiti ndị apọstụl gị dị nsọ na ndị eburu maka okwukwe: John, Stephen, Matthias, Barnabas, Ignatius, Alexander, Marcellinus, Peter, Felicitas, Perpetua, Agatha, Lucy, Agnes, Cecilia, Anastasia na ndị nsọ gị niile. Anyị na-arịọ ejere nyochaba ka ihe ọma anyị metere ha, ma were ihe ebere n'obi ya ọma kụnye anyị n'otu ha site na Kristi dị nwe n'anyị, onye ị na-esite na ya mgbe niile osebụrụ ụwa, eke ihe ọma niile ndị ya edo ha nsọ, enye ha ndụ na ha gọzi ha, na-enyekwa anyị ya site na ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị Chukwu nna ji ike niile, site n'ụwa tụwa niile.